Ọ sị na onye tiri akụ okpogho ichere n'ọdela afịa nne n'okwute. Ọ agụụ na-ebute isi na ede na-atọ ka ji. Onye ọbụla sị na ede na-atọ ka ji nwa na agụụ nwere ndị mgbe ji na-atọkarị na mmadụ ada akwa aka etila ọkụkọ akụ akụ ezonahụ m ya mkpume. Oge ahụ agụụ ekpogho ichere na afịa dị n'okwute. Onye lụtọpụ ọrụ dị n'ụzọ ị pụọ na ị na-emena. Ọ bụ na ọrụ ga-adị n'ezi ebe ndị mmadụ si agafe. Ọrụ ị kwesịrị ịlụ n'abalị n'ụzọ ị pụọ na ị na-emena. Ọ bụ ụlọ ụlọ ka ị na-alụ. Obodo Ewumagana bụ okorobịa bịa wụrụ okorobịa mmanwụ, kedụzie otu okenye nọ ebe ahụ ga na-adị. Obodo Ewumagana bụ okorobịa mmanwụ, kedu otu okenye nọ n'obodo ahụ ga na-adị. Ịma na okwu nọ okwu asị ji burie ụzọ. Onwe ebe ga uru karị ke nwe ọ dị ụtọ apụta. Ụnụ na-agba egwu niile nwekwa ife na-akụli ya n'ime. Ya na ebe ọ bụ na onye ụlọ a sị na ebe enyi na-abụ nụ ọgụ na-afịa n'ebe a na-ata afịa. Nke a bụ eziokwu. Emeka si ụmụsiome mkpọ wee zite inu nke a. Ọ sị na onye zuru ori ejuna n'oye eno kedụzi ụlọ ọba ya ọbalị ya. Onye zuru ori ejuna n'oye eno kedụzi ụlọ ọbalị ya. Olu n'abalị ọghọ afịa bụ onye aghụghọ. Ọ bụrụ na akarịsịa abana asụọ abana nni, nke a bụ eziokwu. Nnadozie ikpe ama bụ onye achara ogbe dị n'ime Enugu Agidi. Ọ sị na ụsụ si na ọ beelu ya na akwala na ọ ma mbenatara ya na ikpo onye kpọtara onye ilo. Ụsụ si na ọ beelu ya na akwala na ọ ma mbeelu ya na ikpo onye kpọtara onye ilo. Mana onye na-enwe elighị ugo na-erie nkakwụ. Kama bụkwa Chimdichi ya n'okwu ogili kotalụ ka ite jigharị azụ n'ọkụ. Ee, ya ka ite jigharị azụ n'ọkụ bụ na anyị bụ mmadụ bụ ọkwa na okwu anyị kotere na-adịla ụmụ anyị. O nwere ịga bụ ọnọdụ ọ na-eko na onye akalicha ya na-eme nke a maka nke a ọ na onye anị ya ọ na onye egi ya ọ gbuo ndị oyi egbu egbu ọzọgbuo ndị oyi azọgbu azọgbu. A sị na imechaa nọdụbe onye ụbịam wee lụọ be onye ọgala aka. N'okwu ikota ka ụmụ gị nọ n'elu ya nya kafa na afịfị ya enwe ikpo nzu ọka nka anọta na-aga mmiri nye ụmụ durunu dị n'Aba. Ọ sị na ite mmanya kama ite mmanya ga-esela ọgọ n'oge okwu ya waa n'ụzọ mgbe aka bụ ya aga. John John wa ọ sị na onye na-atụ okwute n'afịa ya kpachara anya na nkike ịda nne ya n'isi na nwa eze nyuchie nsi ụzọ akpọ nne ọbịa kpoo ya. Maka ifie ntụkọ ọgụ bụ onye abatete. Ọ sị na adaghachila akpa maka ihe ogologo bịa gbuo agwọ chere n'aka. Adaghachila akpa maka ihe ogologo bịa gbuo agwọ chere n'aka. Eke ya tụ n'inu sị agwọ aghara ịmụ ife toro ogologo ya na agwọ bụ ife ogologo o si akpa akpa to echi abịa na-ebu ọnụ ka dị mbọsị nkwọ ka e wee malụ ma ụmụ ọkpụ anyị akwata nke anyị ata. N'ebe anyị kenekwara onye